Viewers all over the world. For some of you that are seeing me for the first time, one more boy if Eze-Ana go to no rift. Maka jigo. Abu money sin chuaja no go to na temple. And you na ba family me look as all more di chicha. Abu gazi money sin chuaja no na restoration evangelical mission. Pro nyamba so jo na Igbo. So you can call me a priest or an evangelist, I will answer. My mission is to help people live better life. Nobody no go one case. You so quite you be able beauty of nature and benefits of plants. Yes. I will na nature have blessed mankind. No de believe. Na bido na agbụrụ ọbụla wee ruo na agbụrụ ọbụla. Na agbụrụ ọbụla nwere ihe ha ji dị ebube dị na be ha. I can tell you without change bụ na for free that na agbụrụ ọbụla onye ọbụla ndị na-aya ihe a ga-eji gwọ ọjabọ ya dị na be ha. Yes, na Africa as a whole ihe ọbụla Africa na-aya ihe a ga-eji gwọ ya ha dị na be ha. Chukwu in Infinite Mercy nwere ọya ndị ọcha na-aya ndị anyarị ndị Africa na aya nwee nke ndị Africa na-aya ndị anyarị anaghị aya. But I can tell you without missing words na onye ọbụla a na-aya na Africa ihe a ga-eji gwọ ya dị. Mana problem bụ na what you don't know remains a mystery to you. Ndị be anya ndị Africa ụmụ Africa a na-emezi research ọfọdụ nke ndị nna anyị ha mere ọnya ihe butere nsogbu. Gịnị ka m na-ekwu maka ya? Na onwe onye ọbụla ị na-aya amaghị ihe a na-arịa amaghị ihe a na-agwọ gị bịa gbachiga back to nature. You are what you eat. Now sometimes all our lifestyle and what we eat wuo ihe kọsụrụ onye ọbụla ndị mmadụ dị iche iche na-aya na nkịta and ndị mmadụ na-pay less attention to nature, organic food. That is the problem. Most people are now dwell so much in eating junk food. So today, actually, I can cover the beauty of nature. I cite some examples. Before I get maniru, okwa dị mkpa. Echefuna na aja ya na-achụ kwa ọnwa nke ọnwa July ka na-aga n'iru. Ị nwere ike isonyela ya ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum. Distance is not a barrier na ọrụ anyị na-arụ ma ọ aja anyị na-achụ na temple. Yes. N'isi ụtụtụ ejego dị na temple chụọ aja nke ọfọ kwubi okwu n'isi ndị niile sonyela all over the globe. The friends of the temple, children of the temple, members of the Restoration Evangelical Mission and the consecrated group. Etu aka anyị ga-emegide till the last day of the month. Anyị ga-eje na mmiri ekpe ile ọbụla mmiri gbagote na temple chụọ aja to entities of powers. Jekwa jere ebe nchụ aja gbuo ebu ma mesara aka. Nwanne chụọkwa aja maka na aja karịrị ọgwụ. Aja anyị na-achụ na temple, we started it over 3 years now. We have massive testimonies. But as you all know, we don't share testimonies on social media. Yes, somebody from South Africa, you got no massive testimonies here much to area. Yes. None of the above well, since all belong to the child of the temple. My I don't show those things because I don't necessary. But I can tell you that you never know where you are. Then can you come here? I want to get something that will change your life. I want to show you an agenda. He gave me a chat and WhatsApp forward or 3 prayer requests. Then make token donation to the account number. The chat is them na WhatsApp. I'm going to other details we need for you in order to book it. WhatsApp number is 0805 7837 672 or 0813 8243 871. In our screen, you have number. Now let's dive into today's lecture. Today's lecture on about the beauty of nature and the benefit of plants. Now, wagi. Na Chukwu okike pụrụ ime ihe niile ekechara ụwa ka ụwa na uju ya ka ihe dị mmadụ ga-eji wee dị ndụ na ndụ a. Ajụjụ m chọrọ ịjụ gị nwa na onwe gị maka na mmadụ ama na ebe mmiri si bido maọbụ ya ya ebe ọ na wee kwụsị. The last time I checked, ndị anyarị bịara na be anyị less than 200 years ago. Yes. Mana ya na-achị kụwala gị amalgamation of Nigeria bụ 1914. Yes, man, I can tell you for free. Na mgbe ndị anyarị bido bịa chịba anyị na before ha bịa chịba anyị na ndị nna nna ha na-adị ndụ. Mgbe ọgwụ oyibo
yes, orthodox medicine adịbara. Ndị nna nna anyị ha na-adị ndụ. Ị ga-ajụ onwe gị kere ihe ndị nna nna anyị ha did thousands of years wee dịba ndụ wee ruo mgbe e bidoro rụbara anyị orthodox medicine. I can tell you for free na enwere ọtụtụ ọya dị iche iche orthodox medicine enwere solution to it. But the nature, by your lifestyle, by what you eat, will be able to prevent yourself from falling ill. Problem ọya ji wee karịa na agbụrụ abụrụ ihe anyị na-eri. Most of us adịghị erizi organic food. Most of us na-erizi junks. And mgbe o rejiela, mgbe anyị debere onye ahụ n'ute ọrịa, ọ chọba ndị mmiri, ọ chọba ndị otu, chọba ndị ichie nọ na be nna ya, chọba onye ọrịa si na onye dị responsible for ọya na ahịhịa, si na mmadụ merie. Mana my brother, my sister can tell you for free na ọya lifestyle ihe iritere n'ọnụ. Yes, the other day ka a na-enye na news na nwatakịrị 14 years, yes, a little girl of 14 years, the diabetic, na-agba n'aka na-agba n'ụkwụ. Ụfọdụ bụ ihe si na nne na nna ihe a na-eri ka eji wee mụọ nwa continue na formulated food. Ihe niile na-eme accumulated. O mechaa accumulated ahụ dị nọ ọ dazie n'ọya achọọ mmụọ ya si n'ọnya mmiri. Pay attention, watch what you eat. You are exactly what you eat. Come back to nature. Ka anyị na-ekwu okwu come back to nature bụ come back to nature in your attitude. Come back to nature na mmụọ. Your food as onye na-chigatalụ matter the beauty of nature. Your food ị na-eri ga-abụ the natural one, organic one. Ọ ga-enyere gị aka eziokwu na anyị ma because of urbanization. Ndị mmadụ na-apụ ụlọ oyibo dị iche iche and na population na-eme increase. All the possible na anyị nwere ike ma anyị nwetachana all the organic food anyị need. Yes. Mana iji wee prevent ya because prevention is better than cure. From time to time, detoxify your cells. Detoxify your system. Ọnya batalụ agwara m ụnụ na body system mmadụ na-arụ ọrụ dịka engine na-agba ọlụkata ọrụ agbapụ old oil tii fresh oil. Animals na-eri organic grasses, plants and the rest of them. Ha na-ewere leaves na-eri. So most of the 10 ha na-eri 90% of what ewu. Ọnwụ nwere ike ọ bụrụ na ị mara na human anatomy and the animal anatomy nwere ike dị iche. Nwere ike nwere idea. Those ewu anyị na-afa na akpa na ba anyị dị iche iche gasị a na-eju n'ọgwụ. But ha na-eri something dị natural. Ndụ ha wee dịrị. Gịnị ka m na-ekwu maka ya? Ọ bụ ihe ị na-eri so na ihe na contribute to, mana nwere ike what you don't know remains a mystery to you. Mind what you eat. Sometimes you can ask in a Diego, those sugary something, those ice cream and the water, lots of them. Those things in a are damaging money. And most of you in area too frequent and no room for detoxification. Yes, Madam many instances he will kill kita. I won't use to know ya. Sorry, but I don't know near Bubu. In my name, will to that this each other, walking idea. But I can tell you for free, now some medical doctors are my wagging, no, and be able. If I had a medical first aid, maintenance drugs, Kagan, Tirosina point A by point B, Sina stage 1 by stage 2, Seba by stage 3. Before you know it, a by last stage, and about you. Buy someone in the pay attention, share message here to even to deal. Gantị ọ bụrụ na nwere onye ịma na-aya cancer ma ọ bụ na-enwe at early stage, yes, na ihe onye ahụ apụghị ime ma ọ bụ ihe gị nwa na onwe ka dị healthy ga na-eme from time to time. However, ọ bụrụ na dị healthy nwere ike ma ga na-eme ya very often. Yes, ị nwere ike na-emewe like weekly good, mana ndị dagoro n'ọnya bụ ọya ga-eme more frequent on daily basis for consecutive maybe 3-4 months. How are full results? They're very massive.
Then on what he had a wash one shop. Actually, Kuwaro the here detoxify their system. The other one shop. One shop, everything concerning one shop is very medicinal. For to boost your immune, he need the bone. Obona Obodo Otari Harem. I dey do lips in that way produce so green tea. My local way when you made the very simple. But Choba Swansop leaves with a handful of it. We need it. Then Choba had a half peta of custard. My name is then get your lemon. In my lemon, on a orange. Yes. In water lemon. Wash it thoroughly. Slice it maybe into 6 pieces. Yes. With the back. Then aboni water moringa. Moringa, handful of it. Boil here for 5 to 10 minutes. You put away. Aboni boil the chai, he gave me but 1 glass morning and 1 glass last to bed. Those free radicals, they bad for your system. Gradually. In a mere, I won't know about a better so you can take me once a week. I don't know about a good may consistently. He may use a garbage, garbage. He helps to eradicate free radicals. They are dangerous to every cell some matter. A man at home model comprises about 3.2 trillion cells. Yeah, the tissues form the cells form the organs and the rest of them. And once the cells and tissues not with any organ the bad, the organ will be malfunctioning. Malfunctioning, yes. So what am I saying? Nearly garbage. Obo no batago ahụ. Nearly garbage. So a reasonable quantity of garbage on daily basis. Na-eme ka ọ na-abanye na ya diet. Then ọgwụkwa na ọbatabara ahụ not for prevention. Making sure after weekly na-eri. Then nke ọzọzi na-aṅụ this thing gwara gị now. Combination of swansop, moringa, swansop leaf, moringa, and lemon. You can boil the air. Now we as a green tea morning and night. Then if you can afford swansop, better. You can be taking swansop too. Yes, as fruit in a take within the week. In a mayhem then na wagi. Then a pusikwa those junks. If you can stop those junks completely, better for you. But if you cannot stop it, then reduce it to the barest minimum. If you get to restore your body, let me tell you, if you don't have healthy body, it's very difficult for you to have a healthy radiation. Because good health, strong body, radiates strong body vibrations. Then that body vibration and spiritual vibration will be one, and it will be healthy, both spirit and outside. Make sure you are eating. Pay attention to what you eat. If you don't pay attention to your health, now to say go. When sickness comes, ego ni na nwa ikpatalo. Itinye na health gị. Even ego amadi enough is of time. Yes. Pay attention to your health, because health is wealth. Avoid junks. I will not get reduce mmanya because you will not die. Personally, me, I don't drink. But I'm still living. So what am I saying? It's possible that you can stop those things without any harm to your body. So in a no, I want you to know big. I'm a no when those here, the weather. But here can show the Kusubuta. But this morning, this is what or the Amudia Kusia, Amam, then well on there, I read Kefa, no.
nọ in shambles. So e need ha mara ihe a kwesịrị ime. Ịdakwa na-eche mgbe ịda n'ọya. From time to time, do the needful. Detoxify your system. Ọ bụrụ ọkụ ị na-detoxify na-erichi. In as much as you detoxify your system, gbaalụ ụfọdụ ihe ọsọ, especially those ones that they are available, they are unavoidable. Ọ bụrụ na ndị dị avoidable, avoid them. Mana anyị ma na onwe ndị dị unavoidable. Because anyị ma na some of the things a na-akụta akụta, ụfọdụ na-use dangerous fertilizer wee na-eme. Anyị ma. Mana enwere ndị dị avoidable. Ndị a dị avoidable, avoid them. Ndị adịrọ avoidable. Then ọnya ka ị ga-eji na-eme from time to time, you detoxify your system. Ka ọ ghara ịbụ mgbe iri ji. Then you pay attention to your health. Before you know it, you don't journey from one hospital to another. Yes, by then the trouble only has no name. 1 million more than a stage in time saves 9. In Tadosia, to Sari and Dollar, Kibbles well. Kayana acquire Basar spirituality, Kayana acquire what he hear the common sense were met. Makana man in age noge, trouble woji, Makachi. What you don't know remains a mystery to you and not to all. May the blessing of Chukwu keep me be with you all. May you be protected. May you be favored. May the work of your hands begin to yield fruit. Now Chukwu keep me here. Kata, Bolie, literally Homa, or the Pony Haja. Kamesian.